The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyimba master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Omarunga basi, oneme kasi. Omarunga basi, onapia kasi. Ebube dike, ibe dikekwe. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya nekwu maki aputago. Ango na bwebo na tani. Onwarunga basi, ona mekasi. Igbo bụ Igbo mma mmanụ nke echi azelu nke a bụ Ogonna Uduchukwu mmiri volume 1. Anyị ji ohere a na-echetara ụmụ ụwa na etu akwa siri si na ọkụkọ pụta bụ otu ọkụkọ sikwa si na akwa wee pụta. Ndụ azụ ọbụla bụ mmiri, ya bụ onye agba n'ọsọ ghaluchi ya, maka na ndụ anyị dị bụ Chukwu ka ọ dị n'aka. Ya mere mụpụta nka na ndị egwu m jiri were egwu a bụrụ ụgbọ ekele wee na-ebugara Chukwu Nna, Chukwu Nwa na Chukwu Mmụọ Nsọ site n'ime ka ụwa mara na egwu ogene ejewego ụka. Anu ka Ugojelumba na-anabata ndị ikwere ndị isi ikwere a na-asị ha nnọọ na bịa testi m ya.
Mpakete na Julei. I now sing. Yes, would you? I now singing now. So I had 2 years. So I never do when I say Chile, when I say Chile, now they are over on. I when I talk to oh, yeah, now I will have to you away. We used to do what I will. When I talk to you, I know your way, I will. When I talk, I know I will. When I see here, I am that I never women, my ear on wind. Although, when they walk in, I talk about only a billion. I want to see Chile. Although, obviously, when I say, I don't want I don't want I have here. You know what you're I don't want I don't want I have food. Only the Matari, everyone knows to get all the man. Gone about one, I put the butchers here, not as you are young. Half a palomia, we approve, not what you are young, or half a palomia, all chain, I didn't give it. When I say Chineke, go say Anaga, Chineke, you are not blue car, Chineke is doing on your yana. I am close. Okay, when I just got Chineke and make the bad material. That's no careful. On the wooden and no you can do. Look at us now. After a young Yaruna, didn't know who then when I see Chineke on your baby. Or could go on idea. I have waited at Machania. Then I see Chineke because you are here. I tie a tatan, tatan is secret. Jesus Christ will never. Nigeria first winner. I be getting on my lap. I find the
Kaka no go dibe gosi Ugojelumba. Kana watia no tu Okike. I do biocha. Oja. Ku biocha na ka kana na. Demele me tumwa. Ake baba tata weda wa. Dene kile ni. Nhưng mà ấy thì đang được gạo à, khi là ấy là ba cái này ba, ai bây giờ nó chắc món đủ thứ, nó quan đủ thứ, không cả, ai đủ thứ cả, cái này, ấy bên đây kia nó bên đây kia nó bên đây tu kika, video đi anh, kia lên thì, anh đâm mà anh đâm mà, ai bây giờ, nó on na hona kutoria o ho bidoria lo we gala o tiente ku ko ni diptero ke ro we ko wa dan do gala ne mi ere temi we kana ka be ba ya ka ken no na hu ke on na kan de yo ko ai mi di di nem fi ke ko wa we su kana do e we ko wa dire ta na awa we ne ke ne ma na se ke ne we ne ke ne ko se ta Ugojelumba jaha ko mona ono kana di lobu na so keri atokeri odu budu tukwa di hiri nya we ye kan kiya we de ko aka nya na ho do ye so na ko nyo do ye kike o ke ya ye le ha ko kike ai ko ni o ga ko ni ge ni ni ya na ni no chama ma ja ni ko na ra ma o para nya itu lebar, itu kata saya ini aku mau ini juga, saya nak yang banyak, itu saya kain nak kau baik, nak pergi mana lagi? Amin.
ya na ọgbọ bụ ibe egwu na ike agwụ na
Chief Richard Uduchukwu, with due respect, I am not a key member of Oraukwu Surin Council. Ichie Dr. Chief Carlistus Uduchukwu. Ichie Akajofo. I know one. Okwe dia, kasoma ya boy. Jomo. Kono boya. Ona. That is here too. Abu Nina, I think Abu Debu Presto. Otu Odu Okike
Ọ̀nà ìwọ́dọ̀lọ́ mọ́. Ọmọdé ilé sáré ń gà fún sọ́bí ẹ̀gbẹ̀díkà. Fún chairman of Irukweleko Branch Community. Number 1 citizen of Onaye. Ọmọdé náà ní gà fún sí pé Chile Lanza. Lọ́nà wọ́n ń change of prison place with and also Otu Odu Okike go obodo anyị ọ bụrụ igbe egwu nke a na-ama With due respect to the Royal Majesty, Igwe Emeka Dr. Honora, Igwe Chief of Oraukwu, I na-anaria order. Ka ndị eze enyi rụọ ọrụ dị mfe n'obibi onye so Uduchukwu ọkwụma n'ala ụlọ Ichie Owelle. Incidentally, this is Ichie Owelle the second. I will be at the Ichie Odu Okike 2011. It's in history. Oh, Odu Okike. If I and it's so much. Olóko rẹ̀ ọ̀sìn òrègo. Ọ̀gá nọ na nọmba 25 n'Odu Okike. But today ọ na-anọ na number 31. It's not too late. Wọ́n lè aka ẹni n'ọdụ fẹ́fẹ́. At least ọ ka nwere ulu. Maka mgbe oge Odu Okike tene. Kita na ọbụla this week ma last week ka ejere ịga Odu Okike igo ya 1.5. Mana mgbe egoro nke ya 500,000. Ịnọ n'ụlọ onye ka nji ahụ na-eri ihe ebe ahụ mee n'anya n'azụ. Anyị wee na-ekele ndị nwa wepụtara mmụọ. Asị onye pụta ọsị na Ọnịcha na-echi ọzọ na ilu ebe Ọnịcha na-echi ọzọ ebupụta ego. Ọ bụrụ na unu bịara ụnyaahụ n'afọ iri kpirikpiti aha akpụ ya afa. Ọ dị ka ehihie. Onye bụ onye izizi ọdọwa iri kpirikpiti a na-eti ebe a. Onye nji ọkpọ n'obu enyi ọkpọ n'obu nsị ahụ na akụwu n'ihe na anyị na. Na ọ na-emetakwa ndị mmadụ mma. Na ọ na-emekwa ọfụma. Na o nwekwara obi ọcha. Ọ mmadụ sara sara. Unu eme were na obupụtara anyị ukwu ego. Ọkpụ n'anyasị. Eme na ihukwa ego ahụ emetụ ahụ.
Oraukwu abịadịkwu etu a Ugojelumba anyị na-ekene wee na-ekpe ekpere na echiche iche wee na-achọ ịbata n'otu ezi enyi na Chukwu ga-agọzi ọ bịa gọzigo n'ọka ọ gọziri gaba pọmpụga ya agbachi agbachi pọmpụga ma akpọchi akpọchi onye ije ka ọ kpọchie ya aka izizi eme enyi ọ pụọ ikwere nna m enyi batara anyị na-recognize his presence maka ọ dịghị ofele nwata Oraukwu ọbụla onye Oraukwu ọbụla na-eme ọfụma nwere obi ịfụnanya ebe ndị mmadụ ibie nọ ọ gafee anyị etu ya aka asọpụkwara ya ikwere nna m enyi ọ nna m ochie ka ọ ọgwụkwọ maka na ọ nna m ochie ka m ji wee recognize ya unu eme ọcha ya n'ụdị ọzọ anyị wee na-ekwu na ị na Cameroon mmesi 1 week before na osi na ife na-eme mkpụrụ a na ife na-eme ma na ife na-aga ana m enwe aṅụrị ma na ndị nlili ga-aba m afọ ma na ndị otu na ndị anyị lili ga-aba anyị afọ maka ife anyị chọrọ bụ ụba a na-arụgo last week onye tọrọ today ekwe na eze na-eme omekwa ọzọ nwa Obiakajugo o chiri last week o nyere ndị be ha 40 scholarships the 20 empowerment ọdọfele sepụ aka ụmụ ndị si na onye na-enye onye ka onye na-eme onye na-enye onye ka onye na-enye ife ị na-enye anyị ajụọ mbe nwoke dị n'ọma anyị ya na-eme ife a so na ife ị na-eme ama abụghị afịa kama na ọ ga-abara uru o nwere ịbịa yesterday si na ya si Cameroon soro bịa ka ya bụ ife a na-eme my chairman ị ga-abanye maka ichi echichi eje mbute ojie o wee maka ọ na-adị ya dịka na ọfụbeghị ebe eji eje ekele m Ugojelumba ọnwụ odibo ofe okike ebe a anyị mara ọkụ ya Daddy, excuse ya fọdụ ka atụọ na anyị mara nwa mgbe nta na ọ ga-aba Ugojelumba aka mana ọma mbụrụ ya nkọnkọ ụmụnne ya nne ya ndị ụmụadị ya nne ya ndị ụmụ nwaanyị ọ na-anụ arụ ya ndị nne ochie nọkwu ya na o nwere ife na-amanụ
Otu Odu Ugojelumba. Odu Okike Society. Ọ mara ọma ahụ. Aka ya ahụ ya n'ọdịnihu. A na-eji nwayọ. Mmadụ a chepụta ọkwụ. Onye nyocha anyị ndị ije ebe a. Ya eme. As the secretary of Otu Odu in handle constitutional yoga. Now handle staff of office. Ichie ọha na-arụ ọrụ maka na ịhụ mgbarụ maọbụ ọnọfụ. Okay. Aha. So n'ihi ejide nke na m akpọgo Owelle the second. Once a senator is a senator. Onye ọ narị n'ibe mgbe ichi na ichi ya. What is here is always here. When you take retirement, and it's so well taken. So, you can hand young Ichie. Ibe anyị ọgbakwa ọrụ na ya ka anyị gọọ Chineke aka. So, equal constitution, whenever I should go with the only thing for the area no go. They are Maja. You know, they Maja.
Ugojelumba gente. Tata mizizi. Ife niile anyị chịkọrọ ọrụ oke. Ma oge m banyere, ma oge ndị ọzọ banyere. Fada wee nọrọ ya. Reverend Fada Ọnụọra nwa anyị Abata Obiefuna. Mgbe ya na-enọcha n'obodo oyibo onye ngozi wee gwa na ya anabana nya ma budata ya ị ga-enye anyị ngozi niile ata so na eji m afa Igwe Emeka Dr. Igwe Emeka Ọnụọra His Royal Majesty of Oraukwu Kingdom wee na-ayị ya ka onye nkwado ya ka Reverend Fada Ọnụọra ọnwa dị ya na ibe na-abụ soro nna ya nwa na be mkpọmkpọ mana kee ngozi a ịkwọrị enyere nha ya wa lekere elu Oraukwu niile na ndị bịara Oraukwu ekene ya bụ ndụ. Anyị niile ekene mmadụ. Unu enwere iwu na-atụ na iwu. Oge adịrị ọsọ ekpere ka asị mgbe anyị ya ngozi nke Chineke. Ihe ọma ka anyị bịara ime aṅụrị ata. Wee na-ayọ Chineke ka ihe ọma na-abawanye. Anyị mere obodo a anyị ga-eme ọzọ echi. Mekwa nwanne echi, mekwa nwanne ya. Onye nwere onye ọzọ aṅụrị, ihe aṅụrị ya emeri ya. Na-ayọ Chineke ka Oraukwu anyị n'ụwa ka ndị mmadụ na-abịa ebe a na-abụ ihe ọma onye si ebe a na ọkọ ihe ọma ọ hụrụ n'Oraukwu n'aha Jesu Kristi onye nwe anyị aka ụlọ ọba na ekpere n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ enyemaka anyị n'aha Chineke anyị osebụrụ nụrụ anyị yọ anyị onye nwe anyị nọnyere ọnụ osebụrụ nwa Chineke nna nkasi obiọma ekene ka anyị ji dọgbute gị ndị ikele mmadụ were ụwa nye ya n'aka gọzie ya si a ga-eme ihe ụwa anụ maka ọ dị ọhụrụ ngọzi ahụ ihe nna anyị na nna anyị izizi esigo n'aka tere aka wee ruo anyị aka tata anyị wee si na mmemme tata na-eme njupụta o Chineke ozi iziri anyị ekele gị maka nwa odibo na nwanne anyị nwoke bụ Brenda na Ogonna Uduchukwu onye na-eburu okike tata were ya gị o Chineke ịgọzi gị o wee ruo ya ime mmemme tata mee ka ngọzi ya bawanye gọzie ya gọzie akara aka ya gọzie ezinụlọ ya ka otu unu abanyere tata bụ onye ụzọ mmebe gọzikwazị ndị otu niile ndị okike ka ọ bụ ịfụnanya n'ebe ahụ gọzie ha niile ka ha na-afụ udo na ịfụnanya n'ihu n'ime ndụ ha gọzikwazị ha ka Oraukwu si n'aka ha na-afụ ife na-afụ ngọzi na-afụ agamnihu nna kasị obiọma gọzie ezinụlọ anyị zọrọ ụkwụ na ya tata anyị gbakọrọ ebe n'ụwa inwe aṅụrị mee ka anyị gbakọkwa ọzọ na-enwe aṅụrị ebe n'ụwa ka ihe ọma na-abawanye gọzie onye ọbụla gbakọrọ ebe n'ụwa o Chineke ebe ọ bụ
na ọ na-amasị anyị na onye ọzọ ihe na-agara ya biko ka ha gbakọkọta anyị ihe ọma na-emere anyị. Nna kasị obiọma wepụla anyị ihe ọjọọ ọbụla, wepụla anyị ekworo anyị ukwu, wepụla anyị nwanne amụ nwanne ya, wepụla anyị esemokwu n'ụzọ dị iche iche. Mee ka anyị were udo, ịhụnanya na nnagide na-eri ndụ n'ụwa n'ụwa. Because isi obodo anyị abụọ Oraukwu, igwe anyị nọ ebe a na ọtụtụ ndị ji wetu obodo a mma ma ndị nebe ma ndị anọrọ ebe n'ụwa. Chineke nye anyị ofu obi, nye anyị ịhụnanya, nye anyị obi nwanne, nye anyị udo, nye anyị agamnihu. Ịgọziri obodo a agọzi, mee ka ngọzi anyị bawanye. Ọ bụrụ na anyị jikọọ ọnụ Chineke n'ihe iji gọzie obodo ọnụma, obodo a ga-achawapụ bụla eji ama ọtụtụ na ndị Igbo n'ụwa niile maka na nwere ihe iji wee gọzie anyị. Nna kasị obiọma ihe ahụ na-eseghachi anyị azụ mebie ya taata ka anyị chawapụ dịka ihe bụrụ ihe nke mba niile. Nna kasị obiọma ihe ọbụla bụzi ihe anyị bụ n'uche wee bịa ebe a mezuola anyị ya n'ofu n'ofu. Anyị si ebe a na nna ihe ọbụla bụ mkpagburu anyị ya. Anyị na-ayọzi gị Chukwu, anyị bisie ndụ na-aṅụrị ụdị anyị na-enwe ebe nọ n'ụwa n'ụwa. Ekwena ka achọ onye ọbụla n'ime anyị achọ na-aṅụrị nke a na-eze eluigwe site na Jesu Kristi bụ onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu ụlọ ka udo, amara na ngọzi nke Chineke nna pụrụ ime ihe niile, Nna na Nwa na Mmụọ Nsọ bịakwasị nọnyere ụlọ oge niile. Udo dịrị ụlọ. Hey, Auntie. Igbo Oraukwu ji dị ebube. Ya maka Ichie Chineke Obi Emelike na ya. Ife Abụnika. Prọfesọ Oto. Ife Chinyere Eze nọ n'ọgbọ.
Olukwana 200 and something years. I na-ekere Igwe Chinyelansa, na-ekere Onowu Anambra, Obi Obedika. Ichie na Closer. Oh no, no, I am a I'm just saying.
the emeritus chairman of the Irukweleko village community. For chairman, Ozor, the Messi apostle for what direct press. I'm making the America of Ujuso. Oh no, Ichie na kosa barista doctor kari suzulo tukugana ni idoko atata Ema wozi bolo Ezenyi Owelle Ugojelumba ya baba yoto ihe akụta kwisi John the Baptist ebe ata aka m adị enwe ya udeziga ịchaka ike mbụ obodo anyị eze adịrị ọra nke ma dịzikwa ya Ichie na koza udozika ọkịta ọkwami ya eme ka asị gị rapụ mana nwa eke asị gị rapụ iwe wee ka echi ya wetazi arapụta iwe ya wezi Chief Basil Chidike Ekwere Nabenyi Chairman APC Anambra State. Anyị nọ na be Owelle Ugojelumba. Ihe mere ji bịa ebe atọ. Ịmara sị na Ugojelumba bụ ọnwa dị anyị. O nwere ebe o si wee jụrụ. So nọ ndị ochie bịalụ ka a bịa kwado. Na asị dị ya na achụba aja chụsị ya na afọ udele. Ịmara o nwere ife dị na ya. So na anyị kwesịrị na anyị ga-anọ asị na iji gosi n'ọnwa anyị bụ onye na-eme ife tata ọnya bụ na anyị na-ebe ata ọmụ ya si be ejidike ma ọmụ ya bụ ejidike kpọmkwem ya ofe na-agọrọ ya dịka nnukwu ochie ya bụ oke ọkụ ji bụ ụtụtụ n'afụrụ onwe ya ọkụ na Chineke bụ ya na-etinye mmadụ ana ife okwu na onye ga-abụ ka ọ ga-abụ inekwu anya ife na asị nsị mbọsị ụtụtụ ya na ọ na-esonye n'ọwa ife a na-eme ndị asị na ọ ga-adịrị ya mma na ọ ga-akọji ugbo na-adịrị ya mma in Jesus name o nwere ife ọ ga-achọ achọ ọrụ ichie ka ọ bụ onwe nke a na-echi echi ojibara tata ochikwa Otu Odu Okike ọgwụkwọ nke fọ na ọ ka ya echikwu a sị m ya nke ọ ga-enye ama nkụ ya nke a ga-enyekwu ama nke onye ọbụla ọnya bụ na anyị rapụ ihe niile anyị dị ebe tata ka anyị nọnyere ya a sị na etu anụ ọ bụ na o buwapụtago
maka na chi na-enye eze na chi na-akụ eze na-enyekwa eze so si na ọ ga-esi etu adịrị ya mma na ndụ ya niile in Jesus name. Ọdụ okike a na-agụ ihe chinwe echie ndị ahụ echie ikwara akwụkwọ ndị ọdụ ofu gosi ihe ike ịgba ya oku ibe o si n'obi akwadote so na ya na onye chiri ikwele ofe nkume kedu fọzi nọ